idokwa mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'eze eze adịghị adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye dịka anyị fọnda mba gị ndị oche nye anyị fọnda mba gị sojas gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m ọma Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Na temple anyị na-agba afa mmiri emi na-arụkwazị ọrụ mmụọ dị iche iche. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ what is prayer and how to pray in Igbo spirituality. Ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma taa, ị ga-amụta something very unique ga-enyere gị aka na ndụ a. Mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa n'isi mmadụ ndị niile sonyere anyị na aja nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Ụbọchị ikpeazụ ọnwa Nọvemba ka anyị ga-achịkọta ya. Anyị ga-eje chụọ aja dị iche iche, jee na mmiri jee chụọ aja mee saraka, gbagọtazie na temple chụọ aja to entities of powers, bụkwazi eburu mee saraka n'afa mmadụ dum ndị niile sonye na aja. Sọ ndị sonye na aja ga-enweta na WhatsApp nọmba ha nchịkọta ya. Anyị anaghị esho ihu ọrụ na social media, ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ya wee bịa. Mana I can tell you na enwe lots of testimonies. Yes, maka na ike dị na aja a na-achụ igwe bụ ike. Yes, anyị nwekwara ike isonye na aja na nsọtụ ụwa dum ebe ọ bụla ị nọ. Ike Chukwu zuru mba niile, maka na ebe ọ bụla anya nwuru ebe a ka ike Chukwu dị. So ihe na-achịkwa gị na ị nwere ike isonye na ya. Ndị na-esonye bụ na ya amarịgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu forward ya 3 prayer requests, make donation to account number, imege token donation to account number, forward ya 3 prayer requests. Anyị debe n'ọta na-achụ aja, na-ekwubi okwu, na-aga ọfọ, na-ekpe ekpere n'isi gị tụrụ atụ ọnwa agwụ. Ụmụngo ndị na-esonyere anyị na aja since 2 years anyị bidoro nyaba aja. I can tell you ike dị
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ịchọ isonye na aja a, chaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Then ka akwụkwọ ọzọzi dị mkpa bifo anyị gawa n'iru. Echefukwana na our love feast and the birthday Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-abịa na December 1. Ọ bụrụ na ị na-anụ olu m, you are invited. Rice and stew very plenty. Yes, I ga-enwe lots of entertainment, ime ndị mmadụ obi aṅụrị, anyị rikwa dịka ụmụnne nwa aṅụrị. Eziokwu TV ga-anọkwa ụbọchị ahụ ịkọ manya event. Nke ọzọ, ọ bụrụ na ị na-anụ olu m, ịlaikiri nkụzi ị na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ, ma ọ bụ ka ịnụ nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị over the years, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Yes, anyị nwere over 1000 lectures there. Ọ bụkwa na ị na-watch site na Eziokwu TV, onwe Nollywood movie ọ bụla ịwọchị na channel a, ọ bụrụ na English movie ị chọrọ ịwọchị ọzọ, jee na Eziokwu TV, jee na Ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Ka ị na-eme nke a, na-agbasa ozi a, na-agbasa ozi channel anya, na-eshi awa links, na-agwa ndị mmadụ maka ozi anyị na-agbasa n'aha Chukwu okike. A sị ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị, ma mee ka ihe ọma dị iche na-eme n'ime ndụ gị n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ihe na-esi n'aka ya bịa, ya gazie. Ka anyị banyezie na nkụzi anyị dị maka ya bịa. Anyị kwuru what is prayer and how to pray in Igbo spirituality. Ka nwa ụlọ n'ala Igbo taa, enwere lots of misconception on ihe gbasara Igbo spirituality, and ọnya ka nchọrọ ka nwa ụkwụ na ana taa. Temperature this country be too high. So ị bụrụ onye ọdịnala Igbo, mme gee ntị ma gee ntị nke ọma ka ntụnye gị alụ ihe ọdịnala Igbo bụ. Yes, ọdịnala Igbo bụ okpukpere bụ a movement kwenyelu onye biri ibia biri. Onye abatara ndị nna nna anyị ha ji wee nabata okpukpere ọbụla dị n'elu ụwa dum. Ndị nna nna anyị nabatara okpukpere ọbụla bịalụnụ unye ha ana, including Christianity. So ị bụrụ onye ọdịnala, ịdakwa na root, isokwana na ndị radicals, isokwana na ndị bụ ndị na-asị na ndị abụrụ ya na ndị abụrụ ya. No, ihe mnwa Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-eme ewu ịkọwalụghị na ọdịnala bụ ụzọ ndụ, and na ọdịnala adụrọ demonic, na etu ndị ụfọdụ ndị ụka ọbịa si wee demonize ọdịnala. No, wee kọwaa na o nwere ọtụtụ ndị nọ na villages na-enye nsi, na-enye àjà, na-enye enye ule, hide under the umbrella of ụka ọdịnala, na ndị a abụrụ ndị ọdịnala. Ịgwọ ọgwụ na itinye aka n'ihe ọjọọ, negative charms, abụrụ ọdịnala. Na ndị ahụ abụ ndị n'ọrụ onwe ha. Na Igbo spirituality n'ọrụ onwe. Igbo spirituality bụ onye na-edebe iwu Chukwu, iwu ọdịnala, ya bụ 10 commandments. Ịghọtara ya? Wee kwuo na ọ bụrụ na isi na iwu onye ọdịnala, mana ị na-edebe that 10 commandments, forget it, bụrụ onye ọdịnala. Maka na ọdịnala bụ ndị na-asọ nsọ ana. Ịghọtara ya? Sorry. Nkwụwakwara ndị mmadụ n'ọdịnala kwenyere n'ọsọ ofu Chukwu dị, n'ọdịnala kwenyere n'ike nke Chukwu okike, n'ọdịnala Igbo kwenyere n'ọsọ ofu Chukwu ka a na-ekpere. However, we recognize the fact na enwere diverse means and method ọtụtụ ndị mmadụ ji efe Chineke. Ị bụrụ onye ọdịnala, ijekwa na be nna gị sị ka imegide ikwu gị ma ọ bụ ibe gị na-ekpe okpukpere ndị ọzọ is not allowed. Mụnwa Ogbuefi Eze-Ana Ugochitubelu, my father died as a Christian, though I can be a Christian anywhere. My mother was a Christian. Yes, a known one at that. Yes, my family, I divided when they went when they went. However, I show love to all of them. Yes, every say Mr. Home make a own young they convince no we and don't segregate. I want to mono the other day, so na na-enwere m ọtụtụ ndị mmadụ nọ n'obere dị iche iche ndị m na-enyere aka. I don't even care religion I belong to. Ihe dị mkpa bụ love for humanity, bụrụ ezigbo mmadụ.
ịbụrụ ha na ezigbo mmadụ, that is the most important thing. Inwegoro good heart. Ịghọtara ya? So gịnị ka m na-ekwu, enwere so many tension dịnụ. Ọtụtụ ndị mmadụ asịrọ gị bụrụ onye ọdịnala, don't go and join radicals. Etu a ka ọ dịkwu na Christianity, enwekwuru ndị dị radicals. In fact, na religion ọ bụla enwere radicals. Mana ihe m na-achọ ịkọwara gị ewu, mma abịa to that point, mana gee ntị, ị ga-anụ something very unique today. Ọdịnala Igbo kwenyelụ n'ọsọ ofu Chukwu ka a na-ekpelụ. Gịnị wu prayer? Ọ na-abụ ekwuo ịgọ ọfọ, ịgọ mmụọ, ndị mmadụ a na-ajụ ọ dịka ya sị na onwere no. Nke mbụgodo, gịnị onye bụ mmụọ? Mmụọ bụ ife dị adịdị ndụ na-enwere arụ, anaghị afụ anya ma ọ bụ n'onu ya ma ọ bụ metụ ya aka. Onye katikizim gwara ya ọkwa eziokwu. So ịgọ mmụọ bụ ikpelu mmụọ, ọhịa omina. Gịnị bụ ịgọ mmụọ? Asị na ị na-aga ọjị. You are not worshiping the kola. Na izu ọdịnala Igbo. Ịghọtara ya? So onye na-agọ mmụọ abụrụ onye na-efe arụsị ma ọ bụ onye na-efe ihe ọbụla. A gwara gị na gịnị ebe arụsị? Ihe ọbụla bụ ihe ọbụla, that is pagan. Ihe ọbụla bụ ihe ị na-efe. Adị n'ọnya bụ ife ahụ ịdị ready ikwenyere ka ịmụta ka esi ekpe ekpere ma ọ bụ ka esi aga ọfọ. Gee ntị. Gee ntị na ọfọ anwa nnukwu nna nna gị ha ga-agụ na mgbe ị dị n'ụmụazị. Okenye weta ọjọọ si Chukwu okike ekene gị, kpọwa ogwugwu anụmanụ, kpọwa ngene, kpọwa arụsị dị iche iche. Ihe niile awụ Chukwu na ndị na-enyere Chukwu ozi. Ha niile bụ ndị anjelu nke Chukwu. Ndị a niile ụfọsisi ya na-akpọ ha praises. Ịghọtara ya? Etu o si abụ mmadụ chọọ iji ụka chọọ ikpe ekpere n'usoro status and ndị other agents of gọọmenti a na-agagharị ma ndị road safety na-eme kishọ na ndị mmadụ debere iwu Federal Republic. Gịnị na-abụ ọ Mr. President na-achị through process ndị agent ya. Ịghọtara ya? Now mgbe ahụ ị bịa tụrụcha Chukwu okike wee tube ndị njeri ya afa, ndị na-ejere ya ozi afa, ị ka nọ na praises. Gebe ntị na okenye na-aga ọjị, ọgọcha nke ahụ wee sị Chukwu okike anyị ekene gị, ụmụ mmụọ nọba anyị anyị ekene gị, adabe nna anyị ekene ụnụ. Okwutazi owe iwasido ụnụ na anyị bụ nwata na-asa ahụ n'afọ n'afọ ebe anyị si mejọ sị gbagharụ. Ihe a ga na-akpọ mgbaghara mmehie. Ịda afọ ebe a na-ebe ebere ebeja praises ayọ mgbaghara mmehie, ọkwa eziokwu. O mechazie nke anwa ka onye na-aga ọjị ka ihe ọzọ ya ekwu, o mewe petitioning, ọkọba ọfọ si ụmụ nwa dị ya n'anya ga na-eje eje na-abata abata na ha ga-aka ọgbọ ha asị ise. Ọgọwasị ụmụ nwaanyị anyị ga-amụ nwa n'udo asị ise. Ọgọba ọfọ si na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị asị ise. Ọgọba ọfọ si ihe anyị eri bịa ihe eri anyị bịa na asị ise. Ọgọgụdụ ọfọ ihe ọma niile ahụ ihe ahụ preya etu isi ayọ ayịyọ dị iche iche n'isi gị niile ekpe ekpere ofe ihe ahụ. O mechazie ya abanye na nke ịnọ nke ikpeazụ ya agba nke ikpeazụ. Ọ bụrụ ndị ụka akpọ ya back to sender. Ọ bụrụ ndị ụka akpọ ya back to sender. Mgbe ahụ o ji abụ a na-akpọ ya iju ogu. Mgbe ahụ ị na-ekpe sam ogu ka ị na-ajụ. Gịnị bụ sam? Agwara m ọnụ sam bụ ogu David jụrụ mgbe David ga-asị like Psalm 35 buso ha agha bụ ndị na-ebuso m agha, buso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ, ka ụzọ ndị ilo mmụọ ọchịchịrị and so on and so forth. Ogu ka ọ jụrụ. Etu anyị nwa bụ ndị Igbo si ajụ ogu. Anyị gụgụta ọfọ gọcha ọfọ asị onye chi na ya ya were ara zere mmiri asị ise. Asị onye si ka o jere anyị ji ọjọọ o jebe onye ejeru na asị ise. Osi ọnwụ na ọ ga-ejeru nya nwụrụ asị ise. Onye si ka ome anyị na ọkarịrị anyị, mmụọ mebe na ọkarịrị asị ise. Ịfụta na iji ogu. Kedu ihe ndị a confuse ụlọ? Kedu ihe a na-arọrọ otu ahụmụ nke Peter ahụmụ nke Apollos? Ofu Chukwu ofu ala ji ka a na-achụrụ anụ. Dị ihe dị iche wu metọd. Ịghọtara ya? Esikwana n'iwe onye ọdịnala n'ike dị gị n'aka ịnara obe nna gị ọnwa ụmụnne gị na-eje ụka iwere Baịbụl ha je tufuo ma ọ na-emekasị. Ọ bụrụ ya agwara ume si n'ezi omume gị tọgha ndị ọzọ. Even mgbe ahụ onye anwa na-etu a nnọkịta majority of ndị na-abịa na be m for arms ndị ụka nwa aka m menyere onye enyere m onye ahụ aka. Etu isi emeso onye ahụ ome ya emekọta mmakọta ọjụgbu onwe ya ajụ, hey, this man was a good man. Ịghọtara ya? By their fruit you shall know them. Ịrọ n'otu. Don't disown anybody because see, let me what I'm doing. What I'm doing is that for the fact na m agụgụ ọkụkọ ọtụtụ akwụkwọ dị iche iche be exposed, go many spiritual books. Agwa nga na m agụgụ Bible 3 good times from Genesis to Revelation 3 good times. So say nwere m in-depth knowledge about the content of that storybook. Now, etu aga si gụọ ọtụtụ akwụkwọ ndị ọdụm ama ebido mention over now. Mana ihe na-achịkọwara gị bụ na
na I understand the no Fuchukwu ka na-ekpere ihe dị iche wu method etu esi abụ ndị mmadụ na-eji eko Lagos ụfọdụ ji flight ụfọdụ ji trailer ịghọtara ya ụgwọ ndị nwoke iji tren ihe erikwa Lagos so gịnị ka a na-asọlụ ọ bụrụ na law for humanity should be first ihe m na-eme ka point m ọwụ ịkọwala gị yes na ndị ọdịnala adịrọ barbaric na ọdịnala Igbo adịrọ efu na nna gị ewu demon wanyị ị na-eselebrate ndị nna nna ndị ọzọ that is my point maka ndị na-asị make a point ihe m na-achọ ime bụ ị na-eme ka point na-agwa gị nwaanyị na ọdịnala bụ ụzọ ndụ nwaanyị ọdịnala adịrọ barbaric nwaanyị ndị mmadụ ga-eji ghara ịsị gị forget ya ọdịnala be nna gị ga-akpọ na ndị nna gị mmadụ kpọwa ndị decent wee na-agwa gị na ihe dị na Sokoto dị na Sokoto na ndị senti anyị na-akpọ senti na ụka ndị ọzọ na ọdịnala na-enwere senti ọ bụgoro na ịdịrọ sure adịgoro m sure two people my grandmother a living saint I can tell you because of the life o biri onye mụ na ya bi so agba m ọfụma my grandfather a living saint ọ nwụrụ na agbara sent mụ akpọrọ ya ọ senti m ịghọtara ya maka na ndị niile dị ndụ mmitere n'ụwa ndị mụ ya one on one told me that that man was a good man, that he lived a good life. So therefore, kedu ihe na-achọ n'ike ite maọbụ ike ọ abụrụ asụ ọ senti m ka ọ bụ ịghọtara ya ga-akpọzi na ndị nna gị na nna gị ha ekwensu. That is my point. So my point bụ mụnwa make point m nwaanyị m ji wee sị na ọdịnala wụ the best maka na nkụ dị na mba na-eghere mba nne. Ọ bụrụ na nna gị lere ihe njisi gị sobe ọdịnala bụ na nna nna gị ha agbago ụzọ a lee foundation ije na-agba oche ihe afọ ebe ọ sịrị gị iluo n'ụzọ ebe nwa gị jụọ ese ụzọ ndị nna nna gị ha so. Ihe njisi gị sobe ọdịnala bụ na ndị nna nna gị ha akwadara gị ụzọ isoro n'ụzọ ahụ ndị nna nna gị ha kwado gị ọbara gị ọ dịrị gị mfe mana mgbe ị chọrọ ka ị kreti edu pat ọ ga-afịakwa gị arụ ọ ya ka njisi gị soro ebe anwa ndị nna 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 gị ha thousands of years from their mother side down thousands of years from the father side down n'ebe a ka ị ka nwee ndị mmadụ ọnọdụ etu a ka m were highly respected Aliko Alhaji Dangote as example obidigo conglomerate yes ọ bụrụ for any reason na ofu biological son ya decide ya no I don't want to follow my father's path I don't want to enjoy my father's wealth I want to create a new chapter I want to create my own path ọ ga-achọkwa ya asọm na ọ ya emekie mana ọ ga-eji aka ya jee chọọ fesi ya bilduo ya mana ọ bụrụ na ọ sụkwasa na friends and connection nna ya bildgoro ọ dịrị ya mfe ịghọtara ya ihe maka ndị na-asị make a point ihe nji eme gị point bụ ka ihe fụrụ ezi nji mesị gị gị soro n'ọdịnala and nke ọzọ njisi gị gaa kpọtụ n'ọdịnala na-enwere altar ancestral altar ndị nna nna gị bildo na be nna gị na ije mebie ya emebie gị because he cannot destroy what he cannot create. That is my point. Point in na-eme bụ na ọ bụrụ na ị soro ụzọ ọdịnala na ọ ga-aka dị gị mfe. However, the choice is yours. I don't force you. And look, don't force anybody to accept ọdịnala. Ọdịnala is natural. Ọdịnala a achọ mmadụ ndị nna nna anyị ha nwere good heart kpatara ndị Christian ji wee benye ha ana mana ihe dị m njọ bụ mgbe ị bịara sị m na m na worship idol I said no. Ịghọtara ya? So m nwere onwe masị onye mgbasa ozi ọdịnala na-egbe ka m gosikwa ndị mmadụ nne maka na ị na-egosi ụmụazị awọ n'okwute ị na-emetụrụ ha ya aka maka na awọ n'okwute ya. That is my mission. My mission abụrụ ka agbụwa wọ ka e religion nke a nke no I told you n'okwuchukwu ka a na-ekpele put me anywhere. Mana ọ bụrụ na ọdịnala Igbo na ịchọrọ religion if you ask me my religion ọdịnala Igbo abụrụ religion. Ọdịnala Igbo bụ ọdịnala Igbo spirituality has no onwe founder. Ọ ndị nna nna anyị tolitere na onye nụ ọkwa nwanne nwa nna m pass information otu esi ebi ndụ all way of life of a people. Ịghọtara ya? Then ọdịnala Igbo abụrụ religion. Mana anọ na religion nọ na ya African traditional religion a na-akpọ ya ụka ọdịnala because for something Igbo religion sorry a ga-enwe founder. Christian religion nwere founders. Ụmụnna ya ndị na-eti isi na nwere founders. You see the Hinduism, Shintoism and the rest of them. Ha ncha niile nwere founders. But a na-echọwa spiritual head of all the world religions and sects. Ha nwere founders. Ọ bụrụ ndị ka nka
The imagine that the spiritual head is the egg master, the living egg master, the Manhattan in US. I'm gonna great message. I'm gonna where the living spiritual head called Alexander Bernhardt. Alexander Bernhardt from Austria, Bomba back. You know that? It's like yes, when all the world religion and sect were world leaders. So ordinary nwere onye spirit head. Ị ga-asị onye ka just know a spirituality or a movement. Now, mana ordinary Igbo, in order to move and recognized by government to a recognized body called African Traditional Religion, or otherwise known as Guardian Religion. More you call it. You got that? Is recognized. You got that? Oh, yeah, but I Guardian Religion, which I belong to. And by the grace of God, I'm the station head, the station chairman, no rip the station, Nanambra State. You got that? Now, over say about the Africa, now all the timbers and calibers of Guardian Religion will be there to celebrate with me. You know that? And I put your coordinate. So, overall, the cholo Igbo ezigbo onye ọdịnala chọọ ka bụrụ a member of Guardian Religion. Agwangana Guardian Religion has gone far. Enwelo hymn book, enwelo holy incoming. Akwụkwọ nsọ n'ọka Bible. Ngwakwara gị na ọtụtụ ndị nationalist, the founders of this great religion, ndị dere ya. Ịghọtara ya? Dịka BC iwu nna ha mbọ n'ojike ha na ndị asị gị arrest of them. Ịghọtara ya? Ọha nwa bụ ndị degasịrị the whole some parts that that book. So ihe na-achịkọwara gị bụ you join a recognized ordinary group nwere leadership. That leadership will ndị ga na-akụziri the moral upbringing and the mold your behavior in order to not to allow you to be rascal. Maka na ọ bụrụ na onye abatara ifo ezigbo Catholic, adịghị ekwu maka modern Catholic, adịghị ekwu maka more Catholics of 80s. I want the J Brocosry. They grew us from catechism class to Brocosry to Region of Mary and rest of them. They are very calm. They are not radicals. My name is modern Catholics were radicals. Because when you say they were radical, more when you get in a bit mad, just you who would have been a radical. Understand? Man, I'm more able to respect ya. When if I had to park here one side, and be window her. To a Catholic of 80s, Badaba, she window. I'm not radical. A radical, when you get that, I say I may be open doors. Don't be a radical. You know that? Even if they are ordinary. All you can see, don't go and form another set. Don't go and form another set. Queue into a registered ordinary group. Okay, because they are under high leadership. Where na emo your character. Where put that rascality in you. Man, obro they say, Kijaka get form, obro the head. That rascality in you will hear where bido. A man in a form another set. And that another set, ya will I won't wear radical. A man ye breed another group of radicals. So for me, I'm a cock ordinary person and a member of Guardian Religion. Now, and by that one, you belong to ordinary groups in your town. Some of these people now put on social media and they could pass around ordinary. The village people hammer. Here's what the no to ordinary. Ordinary no, here's what the no to ordinary. And how do they recognize that? So, and it's no malum. Magalia just second on a group, registered group. In the ever, if you can see the approach, if you can see because ordinary book will live and let live. Live and let live. On Yabi talk and not than Igbo. So Igbo spirituality, I'm going to case I go for in the going Guaramake go for the Ibere, they are the same. The only thing about ordinana never Chineke directly. Na-esighị n'aka onye ọbụla mana ụmụnna anyị ndị religion ndị ọzọ
na-agbakwu Chineke site n'aka either na o si n'aka Jizọs si n'ọsọ n'aka Jizọs ka ya esi wee jekwuru nna. I respect that. Ịghọtara ya? I respect your own, but don't respect my own. Na m nwa sịrị na m nwa ama esi n'aka mmadụ na m eje direct talk to Chukwu Okike pụrụ ime ihe niile. Onye agbata na nna aga ọfọ ịfụ na nna ekwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile maka na ike niile si n'aka ya bịa adị ama aka. Then enwekwaziri ndị anjelu nke Chukwu m nwere ike ịkpọkụ ka ha nyere m aka fụ na dati ahịhịa ahụ anyị yọrọ na ọ gasịrị. Ịghọtara ya? They can actually give a push. Ọ dị ka na ọnwụ na m submitiri contract quotation to Federal Ministry of Works. Enwere m ike ijekwa onwe other friends nwekwara nọkwa na Abuja biko na nwekwara quotation submit na Ministry of Works biko nyekwara m aka ka nwee ike nwee push ya ka a approve ya. It's normal. Understand? So mana ọ bụrụ na ọ na-aha ụdị anyị na-ayọ anyị adị ayọ n'aha Amadioha. Ịghọtara ya? Mana anyị nwere ike ịkpọ Amadioha ka o nyere anyị aka mana ọ bụrụ na aha ọdịnala Igbo adịghị ebi ekpere n'aha Amadioha. Achọ mkpụrụ ihe ji wee pụta n'ọdịnala bụ ka nkọwalụ ndị mmadụ the difference between A and B. Ife dị iche na egbe na egbe and ihe dị iche ị ga-eji wee ma ihe dị iche na capital B na ọkpa ifi. So kedu ihe ọzọ m na-achọ ịkọwara gị bụ Igbo spirituality akọwagoro gị ihe wee ekpere gwa how to pray and ịmụ niile ekpe ekpere n'ọdịnala Igbo ị ga-ama na ịma na-akpa asị hate. Ọdịnala Igbo na-asụ ya nsọ. He must show love maka na ọdịnala Igbo bụ love. Ọdịnala Igbo anything concerning ọdịnala Igbo boils down to love sharing. Onye agbatalụ na ndị nna nna anyị ha gboo mgbe gburugburu arịa nọ n'ime ụlọ eri nri na ilo ka a na-anọ wee na-eri nri. Onye pụta akpọ ya okwu nri bịa rie nri. Ndị kịta na-ebe akwa nri ghọtara ya n'ilo and ọnya mata ndị gboo anwa ebupụtara ya nri ọ bụrụ na rice okuru rice wụpụ ihe ọ na-awụpụrụ ya bụ ụmụ anụmanụ ngwere ants, birds, all those ngwere and the birds and everything ha dị asara ya compound mana o mere as act of love. So ọdịnala Igbo religion of love. Ọdịnala Igbo adịghị inciting violence. Ọdịnala Igbo a na-asị gị megide mmadụ. Ọdịnala Igbo a na-agwa gị just make a point. Like me, I make a point. However, whether you use my point or you don't use my point, that is your own business. Yes, because even mgbe ndị ụka bịara ma convince ndị be anyị ka ha hapụ ọdịnala jewe ụka, ihe bata ha ji wee succeed massively bụ na enwero ndị dịka nkụzi a na-akụzi den maka na ọ bụrụ na enwere catechism class na ọdịnala ndị mmadụ ajụ ajụjụ ghọta why ọdịnala ji wee bụrụ ụzọ ndụ ha ma efolo white man religion easily. Mana mgbe aha nọ from mouth to mouth. So ihe ha meziri owu mee some of our ancestors were education kpọta ha n'ụlọ akwụkwọ kụzibeziere ha n'ụdị CRK kụziere ha against ọdịnala ha narụzie they revolt against their father. So by then enwezie bridge court ndị nne na nna na-akpọzie Ifeanyị bịa ka ngwa ka esi eme agwụ Ifeanyị asị na ya dịrị interested enwee nwee that court onye awụrụ erisi. Mana ọ bụrụ etu a social media nọgoro ị na-akụwara ndị mmadụ onwe ihe gbagwojuru onye anya ọjụ aja akọwarịa by so dị na onye enwe stronger conviction n'ihe ọ na-eme. Ihe m na-achịkọwara gị na ọdịnala asịrọ gị ji egbuo mmadụ in any guise. Ọdịnala asịrọ gị go and fight in any guise. Ọdịnala asịrọ gị ji emegide mmadụ. Ọdịnala bụ a religion of love. So ọ bụrụ na o nwere onye ọbụla na-instigate violence ma ọ na-agwa ndị mmadụ megidebe ndị a ma ọ megidebe ndị a ma ọ megidebe ndị a onye anwa na-eme nke a n'ike aka ya. Ọ bụrụ ọdịnala Igbo sendị onye anwa ike na-eme na nghọta nke gịnị ka m na-ekwu bụrụ ezigbo onye ọdịnala. Ọ bụrụ na nne na nna gị na-eje ụka inwe ego igotere ya rice na Krismas ya nye ya ihe na-adị ya mma merie ana m emekwuru nke m ịghọtara ya and igosi onye ala ọgụ ọ ga-eme onye agha mara ike against ihe ị na-eme because i gosiri ya by example. Like my mother ihe ọbụla ndị na-eme festival na-eme ọ ga-anụ ya ọ na-abịa despite the fact na ọ na-eje ụka ọ na-echekwado ụka ya abịa ka jụọ ya ihe nna eme ka ọ mana na m adịghị emegide mmadụ ịghọtara ya. Ana m achọ ịgwa gị na even your own parents the only thing kpata na my mother agha join ọdịnala bụ na according to onye nwa ya gwa na ya ejebe ụka for many years amarụ gị amarụ na diocese mara ya amarịta bịa bụrụkwa nwanne fada ịghọtara ya. So ọ ga-efe na ya chọrọ ebe ahụ o spend many years of her life ọ ya anaghị mgbe obi jekwa ndị ka ọ bụrụkwa ndị agha abịakwa megide okwere and I respect that ịghọtara ya.
I respect that. However, nke m na-eme ọ dị blọk ya, nke m na-eme ka nwa aka ọ ya enye wee ka ọ gaa ọfụma, onye nwere m aka ọ gaa ọfụma. Ịghọtara ya? Kere ihe anyị na-agbara onwe anyị wụọ, ọ bụrụ ofu Chukwu ka anyị na-ekpere, ekere Chukwu eke ka anyị kwụsị na ịgba wụọ. O nwee ihe aka ihe enyere nwanne gị nye, mana ihe na-achọ ịkọwa, ọ bụrụ na oke ama na ụma taa akpa dibịa, ma dibịa agbakọrọ ọma wee buo oke ọnụ, ị bụrụ onye ụka nke na-adominate, ije na obi nna gị je fọsụọ nna gị ka o jewe ụka ma ọ je mebi ihe ọdịnala dị na be nna gị. Or if you are not interested, may I right, see the other side. Don't destroy what you cannot create. Let there be peace. You know, in Nigeria today, temperature is too high. So in any way, don't put hand in anything over the way you jeopardize this fragile peace and the temperature in Nigeria now. Ka m kwụsị ebe eji m n'aka na ịghọtago ihe wee bere. Eji m n'aka na ịghọtago ihe wu ebere and how to pray in Igbo spirituality. Igbo spirituality propagate love. Igbo spirituality propagate onye biri ibia biri, egbe ebelu igobelu. Onya Igbo adage. So don't bring anything that will make, if anybody asks you to go and destroy another religion, please don't do. Maka na obro the gods of Allah descended. Our ancestors welcome any of them. As m ndị ọbụla nọ, mana nye nwere ndị ya asị na ndị a na worship idol. Ịghọtara ya? Onya my make a point. My make a point bụ onye ụka ma ọ na amụrụ n'obodo be nna gị iji na mebie obi ndị ichie. Ịghọtara ya? Maka na imebi ha emebikwa gị. Face your lane. Ọ bụrụ ngwa build that altar. So once na ọ bụrụ ngwa build that altar, don't go and spoil what you cannot create. Maka na Jizọs enwere nke mebi. O nwere nke Jizọs mebiri. Mgbe Jizọs nọ n'ụwa, o nwere synagogue chọọchị ọbụla o riri disciples ya ha je butuo. O nwere nke o riri ha je gba ọkụ. The artifact nọ na synagogue, o nwere nke osisi ya gba ọkụ. Then who sent you? Nke ị na-eme, ọ bụrụ na ị bụrụ religious overzealous person ma ọ na ị bụrụ a radical, nke ị na-agba obi ọkụ dị na be nna gị, who sent you? Jesus will send gị. O merie? Why are we deceiving ourselves? Ọ bụrụ na onye mmụọ nkakwụ ya bịarata ya ọnụ, ịmụọ awụ ịbarata ya afụ. Don't be listening more than the brave. Ọ bụrụ na cry more than the brave of ya, yes. Esi na ka ije mee ihe nna gị ukwu emerọ, ọ kwesị na ikwe na Jizọs. Ihe ndị a Jizọs emerọ, kere ihe ị na-emeri ya. Ka ị gosi na dị galant, ka ị wee sọpresi okpere ndị ọzọ. Don't do it. Asị m ka onye yi akwa ọcha na-agbara onye bụ mmadụ. Onye bụ mmanụ biko na-agbakọrọ onye ji akwa ọcha. Ka anyị biri n'udo n'ofu Chukwu ka a na-ekpere. Ọ nwere ụfọdụ ndị mmadụ na-asị m na ha ekwenyere na ọ bụrụ ofu Chukwu ka a na-ekpere. Si ihe ahụ ihe na-ebute nsogbu. Kedu ka isi ịmara na ofu Chukwu akere elu ka na ndụ ịdị na ndụ onye ọzọ dị ọ different. Ọ bụrụ ofu Chukwu ahụ na-eme. Mmiri na-ezoro ndị ọma na-ezoro ndị ọjọọ. Hapụ ụbọchị nta ka a chụọ na Owere nchi. Or you who made you the judge? Him I will make a point. Like me, as an ordinary evangelist, I make a point. I try to make more points. Then put my point in right perspective with whatever you believe. Nke dịghị mma, ikwenye, mana ana m achọ ịgwa gị na-ebugo m mmiri bụ ngwọ mmadụ nke ka alụ. Ịghọtara ya? Ejego m ọrụ jee Igbo, put everyone in right perspective and find out na ọdịnala Igbo bụ ụzọ ndụ na onye wa bụ the best. And no mere fedị mfe. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send them a message na WhatsApp. 0813-8243-871. I repeat, 0813-8243-871. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu n'isi ndị enyi anyị, the friends of the temple and the children of the temple. Ya na ndị na-esonyere anyị na-ajụ ọnwa Nọvemba, asị na ọmaka ya emere ụlọ. Asị m ihe unu yeri bịa, ihe yeri unu abịara. Asị na ụbọchị ihe na-aga okporo ụzọ na okwu agba hapụ na ama ọkụgoro na ama na unu ga-ejecha n'agha maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọ. Asị m na ilo na-asị na-egwu ana na ọfọ na ogwu na-enwe mkpochi. Asị m na akakaka ya mụ na echi anya mụ nọ n'aha Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ịnerecha nkụzi a ọchịkwa ndị ya dị ọnụ. Ya gazie metụ aka na share button. Daalụ ka ọ dịkwa echi niile. Daalụ ndị enyi m, ndị metara onwe m, ndị enyi m metara onwe m.
ndị enyi m ndị ọkwa aka m. Onwe message chọrọ isend Ogbuefi Eze-Ana directly to my personal WhatsApp message only. Send there na 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Like I said.